Oga goga bagiri. Mbuba ni aji gbanwere onwe nwa geta. Okoma fugo ni to na gba ni no ko ni batago na kwala buga ma nwa geta. Okoma po. Senior brother. Keda ayemwa. Dawo gembe uri. Dawo jowugo. Okuni yin lo no. Dawo jowugo. Okwa yan no. Ogama. Opeka ba no. Mangana ko. Baba bi akọ baba ni. Biko ndị ụmụ ezọta niile buta na geti ebe a. Buta na ihu ebe a ụmụ ezọta niile. Ndị ụmụ ezọta buta na ihu ebe a ga-eje ya tebụlụ. Gwa ebe a ga-esi ya n'ihu. The CEO of Swissport Hotel.
gawa